Wanka sef ụmụnne m elu ụwa nke ala atụzi anyị ụjọ mmadụ na-atụzi ibi ụjọ n'elu ụwa nna amazighị nwa amazighị nna ya amazighị onye alaeze n'elu ụwa ọ bụ nwanne ka ọ bụ nne ka ọ bụ nna onye ka alaezezi n'ụwa Chineke nna biko zọbana anyị biko ndị anyị na-eze mmadụ ka na-eze amam ndị na-eze ọ bụ nwanne m ọ bụ nwanna m ndị ka m na-eze nwanne m n'elu ụwa nke ị na-emekarịsị oke nke ime ọ bụ nsị ka ma kpakarị ọ bụ egbe ka ọ bụ mma ka ọ bụ arụrụ ala ị na-eme ka anyị zebezi ego ị na-eme ka ụmụnne gị sọbaza ga-asọba ndị anyị na-eze ọkwa mmadụ ka na-eze ọkwa mmadụ na-egbu n'ibe ya ọkwa mmadụ na-akpazi ibe ya nsị ọkwa nwanne kpọrọ nwanne ya jere nwanne ya debe na dibịa wee chọba ihe ọ ga-eme nwanne ya ka ọ daa mgbe kwesịrị ịpụta n'egwu ma ọkwa ndị mmadụ tiri aka si na m agaghị apụta ife ele m anya n'iru m ka m fụzie ndị nne m na-eze ele m anya n'azụ m n'ụwa lanya n'aka ndị m n'aka ekpe ka m mara ndị na-eze nwanne m ime onye na-eze nwanne m ime onye na-eze ụwa nke aghọọla ụwa nke na-atụzi ụjọ ndị a na-eze amam ndị a na-eze amam ego ndị a na-eze ndị a na-eze ndị a na-eze amam ndị a na-eze amam ndị a na-eze amam ndị na-eze n'elu ụwa amam ndị na-eze ọ bụ gị ka ọ bụ mụ ka ọ bụ ikwu ndị bego ka ọ bụ ndị ugwu ka ọ bụ ndị ọbụla ka ị na-eze ọ bụ ndị nọ n'ime rumu m ọ bụ ndị nọ n'ezinụlọ m ọ bụ ha ka mụ na-eze ọ na-abụ nwanne na nwanne ya na-erikozizi nne agbanye ọkụ amaghị onye a na-eze ụmụnne chibata n'obodo ha ụjọ na-atụ ahụ ụjọ nna dị na-atụzi ụmụnne m ụfọdụ gbalara obodo oyibo ụfọdụ gbadara ebe niile dị iche iche maka ndị a na-eze atago m afụfụ n'elu ụwa ozi nke Chukwu kpọtara m ejere m na Liberia afụrụ m ndị na-eze ụmụnna dị ịmara ụmụ Igbo agaghị alazi ala ụmụ Igbo agaghị alazi n'ọrụ oyibo maka ndị a na-eze n'obodo ndị obodo na-atụzi ha ụjọ nwanne m ekwesịna ka ezebezie gị
ogbu mmadụ ọgbansi onye ure ị na-achọ ka gbara gị ọsọ wa amam ndị nna eze amam ndị nna eze n'ụwa amaghị m ndị nna eze ọ bụ ụmụnna m ka mụ na eze n'elu ụwa m ọ bụ ndị ọyị m ka ọ bụ ndị ikwu na ibe n'olu na ịbọ ana m asọzi ndị mmadụ ha bịala m nso ifugoni ndị mmadụ nye gị mmiri ọ bụrụ nsi n'ụgọ onye njedebe ya ka ndị enyi onye m nsi n'ụgọ n'iyo nwanne m gbachara anya mara ka isi eje n'ele irikọ ị chọrọ ka izebe gị nwoke na nwaanyị ya sị m ị chọrọ ka ize gị agadi nwaanyị nọ n'ime obodo ọbụkụ ụmụ Igbo gbara gị ọsọ agadi nwoke nọ n'ime obodo ọbụkụ ụmụ Igbo gbabara gị ọsọ onye rụcha ụlọ ya dị mma ọ hapụ oge gbaba ọsọ n'obodo maka na ije iwere ihe ijere nye ndị obodo ha erie iwere aka si nye ndị obodo ịnara onyinye bụ nke ya onyinye bụ nke gị ọkwa ya ka ijiri na-akpagharị ọkwa nna akụ nkụcha egwu m iburu m mpaghara n'ụwa olu m dịkwa isho igoro olu m na-asị na ọ bụ gị na-etio ndị alaeze ana m agara nwa m adịghị m achọ okwu mmadụ ezekwala n'ime sọchukwu biri eluigwe n'ụwa ka m chọrọ ịsọ asọ sọchukwu kere m bụ onye m nwa dị atụ ụjọ ya ntụba ụjọ gị kedu ka m ji esite ụjọ chukwu ma chukwu nyere m iwu si m atụla mmadụ mụọ ụjọ sọsọ ya bụ chukwu n'elu ụwa bụ ya ka m ji atụkwa ụjọ mana ịbata n'obodo ị na-achọzi ka ndị obodo gị tụba gị ụjọ mana ịbata n'obodo ijiri ego chọọ ka onye ọbụla sọba gị asọ ịkpa nsị nye ndị mmadụ nyụrụ etiri ndị mmadụ stroku ndị a na-eze ndị na-eme ka obodo dị mma ndị na-achị udo n'obodo bụ ndị Chukwu debere n'obodo ezigbo nwafọ ji akpata ọfọ aka nwa ji emetụ ọfọ aka ọ na-achịkọta obodo ya onye amụrụrụ n'obodo ọ na-achịkọta obodo ya onye jezuru ezu n'obodo ifo ya ọla emesasị n'obodo ndị obodo mepekwa na anya mepe n'anya ka ụnụ mara ifeleme ejiri ọnụ na-asacha n'isi asị na ọ bụ ha na-eme udo ọ bụ ha ka na-eze mụnwabike Chukwu dị na kasị ụkpọ wee bịa anya m afụghị ihe n'ụwa adịghị m ekwu nke nnụrụ anụ nke jiri anya m fụle n'ụwa bụ nke m nwa na-ekwu ọ bụ na m nwa bụ osisi ndị nna ji agaghị akpapụ n'ime ọha jeli n'ime obodo ịfụ ihe ji si na-agbụ ndị mmadụ jeli n'ime obodo ụmụnna dị na-arụzi arụrụ ala ndị obodo ụmụ Igbo pụta na ijebeni n'ala Igbo ndị lakpansi ndị na-achụfụsị ndị mmadụ n'obodo ka ahụ echere m ọrụ oyibo fụ na ụmụ Igbo ka ha na-agbatịsi Igbo ọ bụ ndị a na-eze mmadụ nwe obodo ego na-akpa nwanne m ya akpacha ike karịa Chukwu ọgwụgị asị m ọgwụgị ọka ọgwụ Chukwu n'elu ụwa arụrụ ala gị ebe ka ịbụ arụrụ ala gani nsị na aja gị ebe ka ịbụ nsị na ala ijeni ndị alaeze ndị alaeze amam ndị na-eze n'elu ụwa ndị alaeze ihe fụrụ ka m na-ekwu ewo ndị alaeze onyinye Chukwu nyere m ka ndị ga ndị alaeze ọ bụghị onyinye mmadụ ka ndị aga ndị alaeze ọ bụ ihe Chukwu si m kwuo ka m na-ekwu ndị alaeze
n'elu ụwa onye ọbụla na-asọzi ibe ya asọ. Nwanne m lele m, ana m eso n'ụzọ Chukwu. Ị na-asị ka igbo m n'elu ụwa, ọkwachi m ka ị ga-ebu ụzọ gbuo. Ibuso ụzọ gbochi m, iwebute m ndị a na-eze. N'elu ụwa gịnị ka na-eze, ọkwa gị nwa ka na-eze. Gịnị ka anyị na-eme n'elu ụwa, gịnị ka ji egbu onwe anyị, ọkwa gị na-egbu nwanne gị. Gịnị ka anyị na-azọ n'elu ụwa, gịnị ka anyị na-azọ iji kpọọ nwanne gị asị. Ọkwa gị nwanne m, ọkwa gị ka obodo gị na-eze, ọkwa gị na-ekwute obi n'obodo. Arụrụ ana gị karịrị akarị, nsị gị karịrị akarị, obodo niile na-agbara gị ọsọ. Lele ya n'elu ụwa, afụrụ m obi ha, Chukwu gosiri m obi ha n'elu ụwa. Ndị a na-eze n'elu ụwa, ndị a na-eze n'elu ụwa. Ọ bụ nwoke ka na-eze n'elu ụwa, ọ bụ nwanyị ka na-eze n'elu ụwa. Unu ekwezina ka eze unu n'elu ụwa. Metani nke dị mma n'obodo. Mmadụ aghọrọ isi n'ibe ya n'obodo. Nwoke kwuo nwaanyị kwuo ka ọ dị mma. Ọ bụrụ ọsọ nke ikwuru ga-ebi n'obodo, maka na uche onye adịghị ya mma. Abịa n'obodo, enwere ndị eji ejekwanye n'obodo, ndị Chukwu zọpụtara ka ha chibe obodo wee weta obodo ka obodo na-adị mma n'obodo. Ndị ahụ ka anyị ji ekene n'egwu a, maka na ihe dị mma ka anyị na-ekwu. Onye dị mma ka obodo na-achọkwanye. Ala ụgbọ niile ekelele m unu. Chukwu ekelele gị ka isi nye anyị nwanne anyị nwoke Chief Gregory Okonkwo Okafor n'Ụkpọ, Nsugbe Chairman, General Chairman, Oris Nigeria Limited, ọkaka nke izizi n'Ụkpọ na Nnewi, ọkpata zuo Ụkpọ niile, ndị na-eme ka obodo na-adị mma oge niile. Ọzọ obodo chi ndị Ụkpọ, obiọma ka iji eso ndị Ụkpọ. Ọ bụrụ na mmadụ bụzi gị, anyị ezebezi gị eze, mana Chukwu na-ewetago gị si gị nyebere Ụkpọ aka. Eme kene ya, kene ya n'Ụkpọ niile, kene n'Orisi. Ụkpọ niile kene n'Orisi. Onye na-eme ọfụma n'elu ụwa ka Chukwu na-ekele. Akenebe Honorable Dr. Sir FCN onye ma ndụ nwa ji akụ, o sotọrọ igwe n'Ụkpọ. Ndị wetara Chukwu wetara unu, unu chibe Ụkpọ, jisikwe n'ike ka unu si achị. Anke n'ebe ndị na-eme ọfụma n'ala Ụkpọ ụmụnukwu, asị m udo dịrị unu na ndụ unu. Chief Emma Chibụzọ Nwachukwu, ex-president UIU Ụkpọ, Chief IG Nwawulu Obikulu, President General UIU Ụkpọ, ndị na-edozi obodo niile dị n'Ụkpọ, Okwute ebiela Ụkpọ, omenke ụfọ Ụkpọ na-achọ. Nna fụrụ Ụkpọ n'anya, obiọma ka ije sokwa Ụkpọ. IG deme ọkụ Ikechukwu dị nna kasịrị ụmụ n'Ụkpọ, ụmụnukwu na-ekele gị deme. Chief Sir Anthony eze anyị Odenigbo, onye ọma dị mma n'ala Ụkpọ niile, ọchụ udo, ome ka obodo dị mma. Ndị Ụkpọ ji biri,
ala m ekele ndị na-eme ọfụma n'ala Ukpor niile. Chief Sir Francis Chukwudebele na Ụmụnụkọ, onye ọma dị mma n'ala Ukpor. Ukpor niile na-ekelekwa gị. Ala Igbo Anambra steeti m kele gị. Chief Sir Michael Abasi Ikenga na ala Ukpor ka isi abịa. Akwa nwa Ụmụnụkọ Ukpor Ikechukwu Udenna kala ekelekwa gị. Mmụọ ndị Ukpor si m kele gị. Ngwanị ka ijebekwanị. Chief Aloy ndị m ka ọha Chiadika Obi n'ala ụmụnne Ukpor, ezigbo nwanne na-achị udo n'obodo ya. O mee ka ọ dị mma n'obodo. Ọ nọkwa na main market ndị na-emesi ihe ike, ndị ego na-asavụ, ndị ego na-ekwuru okwu. Chief osotere eze ka a na-akpọ gị Chiadika Obi, ezigbo nwanne m ka ebo. Ana m ekele Chief Ositon ihe egbu agba ego nkịtị ọfụ Ukpor, eze ụmụ boys Ụmụnụkọ Ukpor Anambra steeti. Demejisikwa ego ọrụ gị na-atọ ụtọ n'ala Ukpor bayo, ka ọ dị mma ka anyị na-emekwanye. Agba ego nkịtị na Ụmụnụkọ ideme ileme ọfụma. Ala m ekele Chief Sabat Okechukwu mmiri ọfụ Ukpor, debekwaba anyị ọfụma ka isi eji mmiri ga-asachasị Ukpor bayo. Mmiri gị na-eme ka Ukpor dị mma. Ka anyị wepụ ndị alaeze na bayo n'obodo anyị ji abụ ndị na-adị mma. Ụtọ ka anyị ji jebi n'obodo. Onye si na ụtọ adịghị mma n'obodo ka ewepụrụ anyị. Wee na-ekele Chief Sir Patrick Ezeukwu Nnanyere Ugwo, akelele gị n'ala Ukpor bayo. Chụpụnụ ndị ọjọọ n'obodo, mee ka ndị ọjọọ gbapụrụ ala Ukpor biko, ka udo dị na bayo. Demeni kwunu. Anyị kelekwa ezigbo nwaanyị na-eme ka obodo dị mma n'ala Ukpor, Chief Mrs. Nkọrị Ume Adadịọra mma ọfụ Ukpor, ezi nwaanyị wetara udo n'ala Ụmụnụkọ Ukpor. O ji aga ka ịbụ ụmụ ụbọchị ga-aga. Demekwa kụzikwere ụmụ nwaanyị ibe gị ihe n'ala Ukpor, ka ha chọkwa udo, ma ka isi eme mebe ka onye si eme, maka na ka onye si eme ka ekwesị akpọ ya. Adadịọra mma n'ala Ukpor. Deme one ana m ekene unu, ana m ekene unu niile, ana m ekene unu niile n'Ukpor. Ana m ekene Osita Chukwu dozie inine nke mbụ n'ala Ukpor, inine nke izizi, inine nke ama ama n'ala Ukpor. Okwu ka nna ya ome ka obodo dị mma. Ọbata obi ekwute ya. Osita nwanne m inine nke izizi n'ala Ukpor. Ka nkenebe nwanne m anyị ego n'ihe ara. Anyị ego nke izizi n'okohi yara. Anyị ego n'ụmụ lele kechem n'ihe ara. Ụmụ Melike n'okohi yara ka isi bịa. A na-anụ olugo, a na-anụ mkpakpe na akpa n'ihe ara. Ị na-azụ ndị mgbenye, ị na-azụ nwaanyị je nwe odi. Ndị je nwe abịakwute gị nye ya ha eribe n'ụwa. Anyị na-anụ akụkọ gị esokwa ma nrite n'uru be gị. Anyị ego nke izizi n'ihe ara. Okwute obi ọkwa gị na-eme ka okohịa dị mma. Ọ bụ nwa afọ mụrụ n'ihe ara n'okohịa ụmụ elekechem. Be ndị ukwu na ụmụ elekechem ka mụ nwa si bịa. Anyị ego n'ihe ara. Kenere m anyị ego n'okohịa. Kenere m anyị ego n'elu ụwa, anyị ego n'ụmụ Melike. Kelele m anyị ego n'elu ụwa, anyị ego n'ụmụ elekechem. Kelele m anyị ego n'elu ụwa, anyị ego n'ụmụ n'ogwu n'ihe ara.
esi m ụkpọ bịa amụrụ nwa dị alala bego ndị nyere aka karịrị ahụ onye nwe nsogbu agbakwutego ị na-emezu ya n'oge gị anyị ego nwanne m otu nkwo ka m na-akpọ otu ka m na-akpọ ọkwa otu nkwo ka m na-eje otu nkwo bụ ala ndị Igbo ala eji mara ndị Igbo bụ otu nkwo jenjeroko n'otu onyere ọha aka onyere ndị Igbo aka Uchenna Ojimote Maọgọ Goodness and Mercy ka ejere mana gị ụgbọ na-ejeje nabata ụgbọ awara eze Udegbe nwanne m Uchenna Udegbe ofu onye dị anụ n'egbe osimiri atụ nnu aka kpara okpoyo ndị Igbo na-ekele gị a na-ekele Chikere Mkpa n'ụlọ agụ na Anambra State Vigilante Service odozi obodo ome ka ọ dị mma n'obodo ụmụ Anambra niile si gị mebe ka ise m a na-ekele gị ngị na the landing manufacture aka na-eme landing n'ala Igbo ana m ekele gị n'ala Igbo odogwu na anamsi m kele gị Chikere Mkpa nke izizi n'Ụmụagụ Anambra State Vigilante Service gbuo dike bụ dike ụbọchị ihe eji emekwasị achọ dike anyị nwere mmadụ Dunga nwanne m Emeka ọchị n'azịa ana m ekenekwa unu niile ndị na-eme ọfụma ka m na-ekene Chukwu ga-ezobe unu ndị ọjọọ na ndị uchu a ga-afụ n'anya Vin Ezeaka n'ihe ala anya na-elekọta ihe ala niile kedu maka Binosco aka na-ere egwu n'obodo ala Ọnịsha ana m ekene gị Big ụmụ ojii n'otu nkwọ Alhaji Sigwobe Obinna Ọhanagọrọ Kọmanda Dan Flyover n'otu nkwọ onyere mmụ ya aka onye oriri ka ịbụ jidekwa ka iji ndị ọhanaeze ndị Igbo si m kenego Igbo niile na-ekenekwa gị oke ọba aka na-eme ihe lọpiweka onye na-enye ndị obodo ọrụ ịchọ ọrụ jekwa oke ọba jonjoroko bụ onye isi ya ga-enwe maka ọfọtik ezigbo mmadụ n'ala Igbo ekenekwara ngo ndị Igbo si na haja bụ ofu ana m ekene ụnụ Kọmanda Dan Flyover Alhaji Sigwobe jidekwa ka iji onye oriri ka eji mara gị ị ga-adị ndụ gị kasịa ụmụ ga-afụ ka iji eri ihe ụmụ ga-agazere gị demeo Sir Honorable Sir Chief Bat Ọkafọ akụ na-ebu nke izizi n'ụmụ n'ụkpọ osotara igwe n'ala ụkpọ ewee m na-ekele Victor Nzube Ọhaekesi ikuku ọma nke izizi na n'ụkpọ Anambra Steeti ndị na-edozi obodo ka anyị na-ekwu asị m ndị ọma n'ala Igbo Chukwu ga-ebuli unu elu a ga na-enyekwu unu ego ka ego maka onye na-eri eri ka a ga na-enyekwu deemere ụzọ ị na-arụrụ ụmụ ụlọ deemere obodo ị na-edoziri anyị ekenekwa gị Victor ikuku ọma